ụmụnne daalụnụ ka eke unu mee ụbọchị ụka ọma. Taa anyị na-ewetala unu maka mmemme a na-eme n'ala Igbo. O nwere ọtụtụ mmemme a na-eme n'ala Igbo dịka awamuji, agbamnkwụ, akwamozu. Ndị obodo niile nwere mmemme fa na-eme n'obodo fa. Ya bụ ndị be anyị ga-ewetala unu mmemme dị iche iche. Ịma nke na-amasịkarị gị, ị ga-ederela anyị ya, maka mmemme ka eji amakwa ndị obodo. Ọ bụ mmemme ka eji egosipụta ihe anyị ji bili. Ọ bụ ya ka eji ama anyị, nekwa ihe ọdịnala anyị, nekwa ihe omenala anyị. Ọ bụkwa mmọnwụ, ọ bụkwa ịba mmọnwụ, ọ bụ ịwa akwa, ọ bụ agbamnkwụ ka esi agba ya, ọ bụ ka esi eri ji, ọ bụ ka esi akwa akwamozu. Mba dị iche iche, obodo niile nọ n'ala Igbo, Imo, Abịa, Enugu, Ebonyi, fancha nwetara obodo dị iche iche ọnụkụ. O nwere mmemme unu na-eme. O nwere mmemme na-atọwa gị isi, dị gị egwu, na-abụ oluo ndị mmadụ anataba na-eme ka a na-eme mmemme ekeresimesi. Kedu nke bụ unu? Ịmalụ nke bụ unu, ide enyi, ide afọ obodo unu, ide mmemme na-atọwa gị isi. Ọ bụ agbamnkwụ, ọ bụ ili ji, ọ bụ ịwa akwa? Kedu nke unu na-eme? Ide afọ obodo gị, ide na ihe mmemme ndị bụ unu na-eme. Ideela anyị ya. Ọ bụ ụzọ dị ona anyị wee na-echetakwa maka onwe anyị, maka anyị na-echefuzi onwe anyị ka obodo anyị nwụọ, ka agbụrụ anyị kpochapụ. Anyị ama nkwe ka o mee. Anyị bụ Igbo Class World. Anyị apụtagosi na n'Igbo ama nwụnata anwụ. Anyị ga na-akwalite asụsụ na omenala Igbo. Ọ bụ anyị na-akwalite, anyị na-ayọkwazi ndị ọzọ dị iche iche, ndị niile nwere ihu akwụkwọ ụwa a na-akpọ Facebook. Unu bidokwa mebi ya, mebeni emesibeni ike. A sịrị na mma onye nwere ka o ji ya n'aka, mma onye nwere ka o ji aba, ihe onye nwere ka o ji abịa, ka o ji aba. Ọ bụ asụsụ anyị bụ ihe anyị ji abasi ike. Ya bụ ndị be anyị, unu ga-ekwe ka nke anyị n'anya iji? Unu ga-ekwe ka nke anyị kpochapụ? Unu ga-asị olo mba? Ya bụ onye unu bido debe mmemme obodo unu, ide obodo gị. Okwe gị mee ịkọwara anyị ya na edemede, ibido dee nye. Nke a dịzi optional, mana dee mmemme ndị Igbo na-atọwa gị isi, na-atọ gị ka ji nwannu, na-atọ gị ka mmanụ anwụ. Deela anyị ya, deela anyị afịa, ideela anyị afọ obodo gị. Mana okwe gị ga-eme, ideziela anyị ka esi eme ụmụ ihe ahụ. Idenya ọma nkarị edemede, mkpụrụ edemede 50, ya bụ 50, ọma nkarị ya. Idenye kọwara anyị ya ka esi eme ya. Mma akọwara unu obele. Ọ bụ mmemme, mụnwa bụ onye Ọka. Mmemme obodo anyị bụ na-atọwa m isi, na-atọ m ka ji nwannu, na-atọ m ka mmanụ anwụ. Ụfọdụ na-anatachi ije maka ma oluo. Ọ bụ mmemme egwu Imo Ọka. Egwu Imo Ọka bụ ihe eji mara ndị Ọka ọfụma. Fa na-eme mmemme ahụ na ma o mere April, Mee. Ọ na-abụ oluo, obele mmọnwụ apụba, ndị kịlịkịlị mmọnwụ, ụmụaka mmọnwụ ebido tibe mmọnwụ, na-agagharị, na-enwe aṅụrị, ayọ ego, apịa ịtalị, apịa agba, ewelie, enwela aṅụrị. Olubekwa onwe mgbe ọ ga-eluzie, ndị okenye apụbakwa. Mmanwụ okenye pụba, nke ụmụaka anakpuo. Ma ụmụaka apụtazina, ịma na olugo ka ejie kụtụlụ n'obodo ndị be anyị nọ na ụmụ okpu. Onwe obodo a na-akpọ ụmụ okpu Ọka, ọ dịrọ n'ime Ọka. Ọ dịchapụrụ. Onwe obodo bịa kewee Amaọbịa bụchara Ọka, mana ọ bụkwa Ọka o, mana ụmụ okpu bịazi dị n'azụ. Ya bụ ndị Ọka ejenete ụmụ nwanne fa pụrụ obi. Ịma ijenete nwanne gị dị oke mkpa. Ijenete fa wee kọwaa alụfa na akagokwa ịbịa gba egwu Imo Ọka. Fa bịabakwa, maka adị ama ọ bụ na fa amarọ, maka fa bichapụrụ ebichapụ. Fa ebiro n'ime Ọka. Ọka dị 33 villages. So obu ka ịma mmacha onye ọbụla. Ma ndị apụrụ obi bitie aka. Ịma na Igbo na-apụ ije, ndị ụmụ okpu pụrụ obi bitie aka. Ya bụ ndị nọ n'etiti Ọka ga-aga kụtụlụfa. A sị na kụtụlụ ọjụtụlụ, eje kụtụlụfa, jụtụlụfa, fa abịa. Bịakwanụ n'olugo mbọsị ahụ lụzie.
a na-eme fa ga-anabatakwa n'ọbịa n'echiche ọbịa anwụkwa lie sie nwekwa aṅụli ebe ahụ mmadụ niile ndị niile bi n'Ọka akụlụ ịgba gaa netefa anatakwa mbọsị mmemmezi a na-esi ọtụtụ nri ihe a na-esikeli eji mali ndị Ọka bụ ofe onugbu nwaanyị Ọka mbọsị ahụ a ga-esi ofe onugbu wee sie ji bulu ibu kara aka gbara agba esichaa anya ewelie na-esulu n'ofe onugbu ahụ etinye mmanụ atụ onye ọfụma a na-esulie onye ọbụla ebulu na-ebugali ndị ikwu na ibie ndị ọfụrụ n'anya ọfụma obulu na-ebugali ndị ahụ a na-ebutekwali gị maka na ọ na-abụ oluo idebegodi ite ị ga-awụju ya ofe onye ebute onye ọbụla ịfụrụ n'anya ị na-ebu mana ọganyala jeli mba anụ jụrụ akpa ọ bụ onye o nyelinyeli ya bụ ọ na-elu oluo mbọsị ahụ nna m ndị na-ebutelie nri na-aka nkụ ofe ma ji ihe ebute ofe ite na-awụkọ ofe ejue gị nwa na-ebujekweli ọ bụ ya ka eji ama nwanne ụmụ nwanne bụ onye tabụlụ nyanye nwanne ya ọ bụ ihe eji ama nwanne maka na ịma ntabụlụ nwanne ga-anụ na-arụ ọ bụ onye chukwu nyanyetu nwanne ya onye libulu onye tabụlụ ihe nyanye nwanne ya ọ bụ ihe eji ama nwanne ya bụ a na-emekwa ya mbọsị ahụ ndị Ọka onye ọbụla na ibi a na-elikosi nri mbọsị nke ụmụ nwaanyị agbala egwu jee na skwia a na-akụ na-agba na-ebiji egwu ebijigide egwu bijicheche egwu ike egwu vavana bụ echizi bụ nke ụmụ nwoke nnukwu mmọnwụ ga-agba ịga ga-agba ajibusu ga-agba akataka ga-agba agụnabọ ga-agba ijele ga-agba ndị egwu a na-eti a na-enwe aṅụrị mbọsị ahụ esibezie ma ofe egwusi ma nke ọgbọnọ ma rice a na-erikwa ndị egwu eju ụzọ niile ama nga ga-emechiche ụzọ a na-eti egwu ịmala eti egwu ịpụta isteji a na-eti a na-aṅụ mmanya niile dị na shọpụ niile ga-agwụ mbọsị ahụ a na-akpakọkwali ego akpakọ unu afụgo ka anyị si eme a na-ebu egwu na-agụ ndị ogene a na-akụ ndị Igbo a na-akụ ọ na-afịọ katakata maka na a sị na gịnị mgbakọ ịgba bụ ma onye anụ n'ife onwere onye ga-anụzi ntị mbọsị ahụ mgbakọ ịgba bụ gịnị onye anụ n'ihe a na-eti egwu nkwa na-ada ebe niile ndị na-agba agba na-agba ndị na-akụ a na-akụ ndị na-abọ ego a na-abọ ọ na-afịọ asịrị gịnị mgbakọ ịgba bụ ma onye anụ n'ihe unu afụghị ndị be anyị onye ọbụla nwekwara mmemme nke a na-eme na befa ya bụ ịmalụ mmemme nke a na-eme na be unu ide afọ obodo gị ịchọkwazie ịkọwapụtala anyị ya n'edemede nye akali na mkpụrụ okwu 50 ịkọwapụtala anyị ya ịbụ onye ịchafụ ya bụ ndị be anyị ka anyị bido n'udebe ọ bụ ụzọ dị ona anyị welitekwa asụsụ na omenala anyị ma anyị echefuna mụta nke ndị mba mana echefuna nke ọdịnala gị nke nna gị nke gị onwe gị ile n'onwe gị tenko bụ kọpọ afụ tọrọ maka na ị na-eso mmadụ mba uche gị ga-adị ya ndị be anyị ka uche anyị dị na ya ka oke anyị ghara ifu ndewonu ka emesịanị ọ bụ m Blọọlọ Nneka Ijelenze ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara unu ozi ọma taa unu nụrụ ozi ọma unu akpọchine ntị unu ọ ya adịla unu na mma ise ka emesịanị